Biko achọrọ m iji ohere a wee kelee mmadụ niile ana m ekele ndị bụ ndị Igbo na-ekele ndị abụrọ ndị Igbo bịara ebe a n'ụbọchị nke taata ịnọnyere ndị Igbo. Na mbụ ana m ekele Chineke goziri nke ndị agha, onye kere n'igwe na ala, onye mere ka ndị fọrọ anyị n'ụbọchị nke taata. Ana m ekwu ya na-asị na ife anyị bụ n'iru Chineke bụ na anyị dị ka ọkụkọ mmadụ na-azụ, Chineke na-azụ onye ọ chọrọ owere, ọ chọkwa na ọ hapụghị. Etu ọ bụ mmasị Chineke n'ụbọchị nke taata na anyị ncha niile gaa n'ụbọchị nke taata wee nọnyere ndị Igbo. Ndị amatara m na anyị ncha niile ebe a bụ ndị Igbo, ndị na-eme mmemme n'ụbọchị nke taata bụ ndị Igbo. Anambra ahụ ma ịbụ ndị Imo steeti, ma ịbụ ndị Abịa, ma ịbụ Delta, ma ịbụ ndị nzukọ ụmụnna, ndị na-eme efe bụ gịnị? Ndị Igbo. Ndị Igbo kwanụ, ndị Igbo kwanụ, ndị Igbo gbatuonụ. Asị m ka mmụọ na-echekwaba anyị Igbo nọnyere anyị chere n'ofu n'ofu wee na-asị na ọ ga-adịrị ndị Igbo niile mma. Ọ bụrụ na ị bụghị onye Igbo agwamihe ndị Igbo webe ahụ ebe ọbụla ị nọ bete na mmụọ na-ekwu n'ụwa ọzọ m ga-abịa ga ma aga m agwa onye Igbo. Ama na more than 80% of us n'ebe a ga-ala aka Igbo onye Igbo n'ụwa ọzọ ha ga-abịa. Wee na-ayọ ekekere ụwa wee na-asị ụwa m ịsaa aga m agwa onye Igbo. Wee na-ekele ndị nzukọ ụmụnna niile, ụlọ bụ ndị eji aga mba, na-ekwukwa na ụwa m ịsaa aga m agwa onye nzukọ ụmụnna. Ana m ekele ụlọ bụ ndị ọ na-agba agba ọ na-apụta wee na-asị na mgbe unu ga-eme ibi ka Chineke nyere ụlọ aka na Chineke ndị bụkwa ndị fụrụ ndị njikọ ụmụnna n'anya. Ana m asị mgbe unu ga-achọ enyemaka onye kere eluigwe na ala ga-anyere ụnụ, maka agwa na nwere ndị fụrụ ndị njikọ ụmụnna n'anya. Ha bụ ndị na-ewu anya ọkụ, agaghị m ekwu maka ha. Wee na-asị na onye ọbụla chọrọ ọganihu nzukọ ụmụnna, ịbụ onye nzukọ ụmụnna, asị m mmụọ be nna m ga-agọzi gị, mmụọ be ndị nzukọ ụmụnna niile ga-agọzi gị. Mmemme anyị bịa n'ụbọchị nke taata ịnọnyere ndị Igbo na ife ha na-eme. Anyị nọ ebe a, anyị eriela ṅụọ ife niile ndị Igbo na-eme gara ofụma, uwe na-ekpe ekpere na-asị na mmadụ niile nọ ebe a anyị bịara otu ụkwụ anyị niile, na mgbe anyị ga-ana ụkwụ ọjọọ agaghị agba anyị. Anyị ga-ana be anyị niile dị n'iche n'iche na-enweghị nsogbu. Ọ na-abụ aṅụcha mmanya sị na ndị ike na-akọntrol. Ana m akpọ mmụọ kwuru mmụọ mụ na ya na-abụghị ebi ụwa, na-akpọ ebe m siri bi ụwa, na-akpọ Alaeze nke nna m, na-akpọ nnukwute ọfọ ndị bụ iro dị n'aka wee na-asị na onweghị onye bịara ebe a n'ụbọchị nke taata ndị polisi ga-akọtịrị na ọhụrụ mmanya. Okwu ahụ kwuru bụ okwu pụtara nwa iwe na-asị na mmụọ sị na okwu agaghị adị ire, ihe ọjọọ na-eme mmụọ ga-eme mmụọ ahụ. Mmadụ sị na okwu ahụ kwuru na a ga-eme mgbagha, ihe ọjọọ na-eme mmadụ ga-eme onye ahụ. Onye na-asị na ọ ga-atara anyị jere na mma. Ndị Igbo ndị na-ebe a bụ ndị nzukọ ụmụnna anyị, ebe ọ na anyị jere, ebe ọ na anyị jere na anyị ga-eje, anyị na-asọpọtụ udochiri ngenge. Anyị kere ọrụ eke. M were maikrofon na ha ndị ama ụbato onye ga-agbazi ụlọ ego na anyị nwere ntinye point meaning na nkwụsị wee si yes na mụ nwa na onwe m na aga m asọpọtụ mmemme a na-eme onye ọbụla ụlọ fụrụ mụ nwa na onwe ka m na-ekwu
point ba kuchara maka nzukọ ụmụnna onye-ekwu maka nkiri wee na-asị na nga asapọtụ ihe a na-eme wuti 100 euro. Thank you very much. Thank you. Brage rogo no tisu na nzukọ ụmụnna. Ana m eji 100 euro support ihe ndị Igbo mere ebe a today. Ndị nzukọ ụmụnna kwen. Ndị nzukọ ụmụnna kwen. Ndị nzukọ ụmụnna kwen. Onye anyị na-ahụ ihe awụ one of our member. Bụrụkwanụ Maazị Cosmos. Achọrọ m ịjụ ajụjụ, enwekwara vice chairman? Anyị mere ewu na ike agwụbeghị gị bụta ọkwụla vice chairman anyị ga na-aga ihu n'igbu ha oge. Nnụ mana anyị nwere mmemme na 29th of last month. Ile anya ha emere ihe ndị zụkọ m na-ele ha anya na ị ga-ewere ozi wegara ndị Igbo gwa ha na ndị nzukọ ụmụnna abịarala gị okwu abịara ha ndị Igbo mụwa akwụkwọ onye Igbo mụwa onye Igbo na anyị bịara obodo aza ha n'ọfụma gbaa mbọ nna gbalị akwa nna nye anyị ha anya aṅụ nye anyị anya eghe anyị na ya olisa bi n'eluigwe na ebe ọ na anyị n'usi wapụta anya anyị mmaji kwụrụ mmaji ozugbo anyị niile chama na-ekwuola anyị ga na-eji eje na-abata ụzọ anyị esi akpata ego enwe o mere ike emechi ya mechi anyị gwụrụ gbawa ya ọ Chineke a ga-ekpechi ya mechi n'aha onye kere eluigwe n'aha nzukọ ụmụnna na-egbughị oge anyị na-ewere the sum of 1,100 euro support ndị Igbo oge anyị zuru ezu ya arụ ma ọ gafee ga-enye m the remaining balance 1,100. Nzukọ ụmụnna kenen nzukọ ụmụnna lion nzukọ ụmụnna kwezonu. Biko obi dị anyị ụtọ dịka prezident anyị sikwa ekwu anya furu ugo ana m atụkwasị okwu n'ihe okwu na-asị na anyị etu isi wee bịa isi wee na anyị na-ekele na-asụ thank you mara ndị executive na honorable member na-asụ thank you. Na nkwa anyị na-ekwu na 29th ọhịa anyị ka anyị na-ebe anyị ga-emebe ndị ọfụma anyị na-emebe ihe ana m asụ thank you. Thank you. Thank you very much. Biko, onye nzukọ ndị Igbo nọ here. Biko, ihe abịa ebe anụma na center stage. Ka anyị wee mee gịnị? Ka anyị wee tee egwu anyị ahụ ndị mmadụ na-atụ stọp kemgbe maka na anyịkọ mamịrị ọnụ ọgbọ ụfọ. Ana m asị ịbagara anya nzukọ ndị Igbo Reggae Beat biko ihe apụta na center stage ka anyị mezuo ihe anyị kwuru. Ana m ekele unu na-asụ thank you. All members of nzukọ ndị Igbo Reggae Beat, please come to the center stage. Please, Friends of Afro Shop SN gave Nzukọ Igbo 210 euro. Put your hands together for them. Friends of Afro Shop. Ego Kanadela Akoja. Ezi Igbo SN Chief Paul Abugu, Proprietor General Pan African Survival SN. Nzukọ ndị Igbo 200 euro. Put your
ndị Igbo na-ewere iwe anyị ka anyị na-atụkọ chairman wa kwesịrị ime n'obodo ukwu Igbo kachanụ Igbo kachanụ ndị obodo ukwu nọ n'ọgbọ ọnụ na-ekwu be nna yes ndị obodo ukwu bụ ndị obi ọma ndị ọma ndị ihe ọma na-adị mma anyị bụ ndị Igbo bụrụ ndị Imo steeti bụrụ ndị Idatọ ihe mere taa through the President General or the Chairman General Cosmos Onyenna na ndị otu ya shọt unu nwe aka anyị na-ekele unu ọrụ na-ekwu n'ala obodo ukwu biko ihe iji n'aka ebe a were ya gị ha nyere n'aka n'aha ndị obodo ukwu thank you aha ndị obodo ukwu ndị na-ebe a ma ndị na-anaghị ebe a na-ekwuru ndị na-ekwuru maka ndị na-anọghị ebe a anyị representative the culture of Igbo land and the culture of ndị obodo ukwu echetike ndụ n'agbanyeghị otu ọ na-esira dị n'aha ndị obodo ukwu na onye isi anyị o meziri ibe nke na-achị anyị na-achịta anyị mma mma ọkwa ọtọ n'ebe aha na ọtụtụ ndị niile nọkwa dị iche iche nzukọ ndị Igbo bụ ndị na-eme ihe a na-ahụ anya ndị na-eme ihe anyị na-agịrị onye nna na-achị ka ihe na-eme ebe a ọtụtụ ndị mmadụ ahụ na ndị mmadụ tata ndị na-ahụbeghị kamgbe 5 and more years ago ọ bụ dekọtasi ọfọ onye nna ime akpara dị ya n'aha ndị obodo anyị na-asị dịka anyị si eme dịka ihe Igbo anyị kwuru ihe ọbụla n'ebe a bụ ihe Igbo anyị na-anabata were na-asị ọ ga-agazi n'aha ndị Igbo site n'ebe ị nọ were na-ezukọ n'ebe ndị obodo ukwu kwen kwezuonu biko n'aha ndị Igbo na ndị executive na honorable members anyị na-asị unu thank you okwu unu chere unu ga-eji wee na obodo enye m unu ije ebe na-adụ na kpọọ ya isi ana m asị unu thank you eji m ohere a na-asụkwa ndị Igbo ndị nzukọ ndị Igbo rege bit biko onye ọnachi na-ejighị dọla jecheje dọla maka egwu anyị ga-adị hot now egwu anyị ga-adị hot onye na-ejilo dọla ga and change dọla ọdịofele nzukọ ndị Igbo rege bit Germany unu bụ ukwu azịza ekwe mgbaji nkwa amala
Germany maka reggae beat kan asen do ma filinu unu na-eme nwanne unu na-eme obodo dị mma ufonu kunu na-ekwu ofije kunu na-eje kunu seme kunu sekwu n'ụwa nzukọ ndị Igbo na reggae beat Germany ọkwa ka anyị na-ekwu maka fara arụfa chọrọ nsogbu mana ọ dị mma obodo anyị ka fa na-achọzi afa bago na-eketa ọwọlụ ngịga n'ụlọ maka na anyụkọ mma milion ọgwọzie n'ofufu nkwa amala anyị bi na reggae beat gabanu n'irunu ebenu nwanne na nwanne dị mma nzukọ ndị Igbo Germany dị mma reggae beat ka na-ekwunu reggae beat ka ezi bidozie ndị ji anyị na-ejenu anacho madachonu desena mmadụ bụbanụ ibe aga gbanụzọ erikanu ka ike na-ebeze dejibiri ndị otu anyị na-aba barụbarụ anyị nwere nwepụrụ onye ọmatọ Chukwu chairman nzukọ ndị Igbo bịa fụmanyanụ ọzọ Cosmos ọzọ Chimeleze nke izizi na-abọ onye nna ụdọkwu onye ọma ọchịọrọ bịa aka ji ọgbọ ndị Igbo reggae beat ka na-ekwu onye nna n'ibi anyị ekenezianụ ọsọ Cosmos nna m Chimeleze nke izizi na-abụ Enugu steeti aka ji ọfọ ndị Igbo reggae beat Germany yi na-ezigbo odozi akwa Igbo Lọlọ Angela Gomma nna m onye nwe eze nke izizi na-abụ ọya dị unu na mmanụ batazienu onye ka na-ekwu maka eze Sinachi onye ọma biko bịa nwa eze kelere na-ekwu anyị kelezianụ Chief Engineer Damian Nwachukwu eze Sinachi 1 ezi ugwu ụmụhụ Kingdom okwu atọ Abọbise Local Government Igbo State Vice Chairman nzukọ ndị Igbo Executive Member Isobili Nezenunu Maazị Chukwuma nna ya ogbonna ya Chairman Emeritus nzukọ ndị Igbo reggae beat Germany Isobili nzukọ ndị Igbo mma mmanụ nzukọ ndị Igbo unu na-eme nwanne unu na-eme obodo dị mma unu na-enyere ụmụ ogbenye aka ibu unu na-eme erikanụ gabanụ uruola ka na batazinu anyị ji okube mmadụ ana-ekwote nke ito ọzọ dị n'obi ọnụmanị dị mma nze oke anyị kenezianụ nze oke asịka ọzọ dị n'obi 1 anyị na-ekwote nke ito n'Uruala ọzọ Vice Chairman Uruala Klein Assembly EV Germany Isobili Prince obodo ugwu dị na mmanya mafia akụ dị na nwa nweze bụ eze
Chinedu Dimu Akudina Nwa, Prince of Obodogu Kingdom in Ida Autonomous Local Government, Imo State. Member 1998 till date. Secretary General Emeritus for 15 years. An elder statesman, delegate member of Nsukondibo, Reggae Beat, EV Germany, NID in Frankfurt, Amen SM, Isobili. Chief Amson Agamas, Eni na Kone Kwechet Kingdom, Isulofu Government Imo State, Elias Bokoyo, member. Ohazulumede Fumanya Chief Samuel Odogu, Chief Samuel Nze, Ohazulume of Amuda, Umungele in Isuochi, Nnochi Local Government, Abia State, Isobili. Nzeza Furukwa, Igiligi Biafumanyara, Anyekeneziano, Maasi Chidi Frank, Nzeruo, Eze King, Nzeza Furukwa, Igiligi Wanachi, Olu West Local Government, Imo State, member Isobili. Mr. Remi Okeke, Godchild, Ali Mesri Wanananga, Isobili. Esa Nikewan Nwezi Konyomabia, Chifunze Nicholas Akabezodopo, Anyekeneziano, Chief Nze Nicholas Akabeze, Esa Nikawan Nwezi Kozana Olu West, Chairman, Imo State Congress Indigenous, Germany, member. Anyeluzenu Nupo, Manuga Jekubu Batanu, Obiego Nipo, Onyoma Biafumanya, Onyoma Nisubili, Anyekenezianu, Chief Okoli Francis, Obiego Nipo, Nopo, member Nisubili. Mr. Ugochukwu Jenna, Mr. Ugochukwu Jenna, Uche Polan, Omakulu Ogbenye 1 n'Ogbulugu, Nfida Autonomous Government, Ukwoma Polu Motu n'Ọnịcha, Committee Member, Nsukondibo 2026, SM Member. Enugu na mmadụ n'ọfụ. Okotochukwu Lucky Ofotu Onyekonye Enugu State Isobili. Chief Nze Remi Onyemechi Emenalu, Nze Duru Anozie nke atọ, Chief Ononobi Ukwu N'Eziachi, Olu Local Government Imo State, member. Omi Ukwu na Germany, onye ọma dị mma. Pascal Omasuri Estate, Asaba, onye ka anyị na-ekwu maka ya bụ Mr. Njoko Pascal Chinedu, Elias Omiwukwu na Germany, Isobili. Nwachinemelu na Lozelo Nyoma biko bịa o, Maazị Chinasobi, Nwachinemere 1 na Loza, former PRO Nsukondibo, Reggae Beat, and former NIG Financial Secretary, Isobili. Anyekeneziano, Maazị Henry Ifeanyi Mgbegute, Nwachinemere 1 na Osuyi Tukwa, Financial Secretary Nsukondibo,
Reggae Beat, Ify Germany, Executive Member, Inokwa. Chief Omika Steven Okesia, Eze Nyana Chiede Nama, Ezigbo Nwanne Ewu South, Local Government, Executive Member, Nsukondi, Assistant Secretary Gabanelu. Madam Grace, Madam Grace, Mesulike, Wema, Esimedo, Namura, in Reggae Beat, SN, Germany, from Eketown in Udi local government in the state. Why no Magabani? Madam Wazobia Felicity, Omemo de Muma, Oshiro, na Reggae Beat, SN, Osodia Memoir Yomati Bumba, Isobili, Adekanesiano, Mr. Obina, Obia Bumba, Ezonye, the Obaino Big, from Durutiniu, Umuoka. In Palu local government in the state, remember Nezeno Mr. Anne Pulibi, Anne Buachala, Lapon International, Secretary General Nsukondi, Reggae Beat, SN, Inezipo Dosakwebo, Dr. Mrs. Chinelo Livi, Adadi Orama, Njomba Nunusi, Osina in Idato local government, Imo State, Executive Members, Nsukondi, Kabanu Libro. Masi Michael, what you call your money, the woman? As I go to Lodoku, or Hapuki Sejo. Masi Michael, what you call? As I go to no Hapu Kingdom. Ezigbo member Lady Nna Ukebu Nedima Lady Nna Ukebu Ada na-eri Ugonna ya Nwanyị ọma dị Igbo mma Onye obi ọma dị n'Udi local government in Enugu State member and also member committee Nzukọ Ndị Igbo 2026 Gabani Adekanesiano Chief Jude Obi Omeziri Ibe one Idato local government Chairman Nzukọ Bodo Indiro Isobili Lake Erin Usamaka Eze Nwanyị dịka chọrọ one na Germany Nwanyị ọmasị Nsude in Udi local government Enugu State. Also member committee Nzukọ Ndị Igbo Cultural Committee 2026 Isobili Mr. Charles Ifeanyi Chukwunze onye Ụmụnnochi Abia State member Nezenunu Ichie Duke Nnọli Ichie Olonenyi One Nadazi Nnoko Anocha local government Anambra State Amụrụ onye na-ego n'ụmụaka onye ọma abịa Mr. Ifeanyi Alphonsus amụrụ onye na-ego n'ụmụaka Imo State ezigbo member anyị Ezenunu Nze Benson Anabobi amụzi ezi nwa of Ancient Kingdom Idato North Local Government Imo State Committee Member Nzukọ Ndị Igbo Cultural Event 2026 Anyị eluziere n'oge mmadụ ga-ejekwubechebenu Mr. Jude
Oscar Ukebu Nwokomeji Ejemba N'Obowo Imo State DOS Reggae Beat Nsuko Ndị Igbo Germany and also member Nsuko Ndị Igbo Cultural Event 2026. Anyị kenezianụ Chief Chike Ugwueze Ogene of Ochuche N'Ogbaru Ogene of Germany member Isobudu High Chief Ọnụọgụchi Ibe Akụchi nyere nwata High Chief Ọnụọgụchi Ibe Akụchi nyere nwata one of Obowo Imo State PRO Nsuko Ndị Igbo Reggae Beat Eastern Germany Isobudu anyị eluzenu na mabụze ka eje n'obodo amụrụ anyị ekenezi nwanne m na nwanne dị mma asị na nwanne ozu na wozu arụ maka na ibe na-ese na nwanne anyị ekenezianụ Chief Anịnwatụ Odenus Oke Nwachi na-emere one of Amagunze Eastern Kingdom Mpen East Local Government asị na nwanne mmadụ abụrụ Isobudu anyị ekenezianụ Chief Ọlụnna Eze onye mmadụ ibe ga-eso n'Oluala Idatọ North Local Government Imo State The Justin Nigeria Limited Transformers Isobudu anyị ekenezianụ Osita ọnwa Sanya Nze Ndubisi Akụ Odogwu Senator 1 Agụ Chris Global Logistics Nigeria Limited Inezigbo Odozi Akụ Ada Odogodia Odogwu Unusobili Mr. Etigo Onyinaya Iche Ọtụọmbe 1 N'ala Achịka Inezigbo Odozi Akụ Lọlọ Lady Nancy Achalugo di ya na Germany ndị ọma si Agbata Local Government Anambra State ndị ọma ya unu bịa kiribezie nnukwu John 36 onye ka nnekwu maka ya Sakolis Ibe agụ nwa musiri ike ọgbanye na chi ya saga onye ọma si na ife akala mbidolu nwoke ọma obi sarasara ife yi na-adị ọha mmanụ Secretary Committee Member Nsuko Ndị Igbo Cultural Event 2026 Reggae Beat Eastern Germany Inezigbo Odozi Akụ Igbo Lord Precious Osodeme nwanyị ọma obi di ya onye ọma nkata ofe na-eje ya mụtagonu ọgọnye Mr. Chukwuemeka Oziọka 1 of Nsụka onye ọma nkata ofe na Germany ịnọkwara anyị ekenezianụ Chief Excellency Nwafọ Ikenna Locious Inezigbo Odozi Akụ Mrs. Ifeoma Rosemary Nwagbo Chief Executive Officer Rosalike Resources Limited Importer Electric Transformer Former Chairman Idatọ Oluala North Local Government Imo State isi member Lady Chinasa Uto nwanyị ọma dị mma Lady Chinasa Uto ebe ndo nwanyị Isobudu Injinia Obinna Charles Onyeke onye zadi n'ije bịa System Engineer onye Nsụka Local Government Enugu State anyị eluzenu na Nnobi na mmadụ n'ọfụ Mr. Ofiabulu Echezona afọ nwa Chetanna na
na Nnobi, Anambra State isobili. Anyị ekenezianụ Chief Obuleze Pontus Ugonabụ 1 of Umulumbu, member anyị. Mr. Osidi Usigwe Osidi 1 na Nenwe in Aniri Local Government, Enugu State. Osidi Usigwe Nezenunu Chief Ken Ibe Udeje Kegi Igwe n'ụzọ Agwa Local Government, Imo State. Isi member anyị and also chairman committee nzukọ ndị Igbo cultural event SN Germany Inofo. Madam Caroline Iwofu Nedini Dima see never dry. Elebu Kwekwe Nwanyoma from Uburekwe, Isu Local Government, Imo State. Anyị ekenezianụ Maazị Okoha Odefa Ndubisi, the Odefa of Umuahia, member. Anyị ekenenu Mr. John Nduka Nwanne Adịbụ Ọdụnkwu, onye Amechi Ugwuta Imo State, ezi member. Chief Sekenu Njoku KSM Ugebenede 1 na Tulogwena Ancient Kingdom, Executive Chairman nzukọ ndị Igbo Reggae Best SN, SP Chairman Reggae Beat nzukọ ndị Igbo, and SPRO nzukọ ndị Igbo Reggae Beat, and Elder Statesman in Reggae Beat SN Germany, member. Anyị ekenezianụ Mr. Austin Nwanne, onye egwu na Germany Reggae Beat SN, onye Anambra State, member. Ekenekanelu Mr. Oji Okosisi, Mr. Oji P. Okosisi, Oji Okosisi na SN Reggae Beat, onye Iwu Ezeofia na Nkanu East Local Government, Enugu State, isobili. Anyị ekenezianụ Maazị Nwachinemere Edwin Ifeọnụ nke izizi na Reggae Beat Germany. Nwachinemere m n'Uruana, Idata Local Government, Imo State. Mmụọ na-eti onwe ya current treasurer Uruana Client Association UCA Germany, member. Prince CY of Munham, Nigerian Ambassador Munham Andarwa, Prince of Maturocha Royal and Dynasty, Omanuma Ngulu Ancient Kingdom, Local Government, Imo State, Vice Chairman Committee nzukọ ndị Igbo Cultural Event Reggae Beat 2026, member. Anyị ekenezianụ Obuozo Gabriel onye ọcha na Ngwo, onye ọcha. Anyị ekenezianụ Mr. Innocent Ekwueme, ezigbo dozi ọkụ egwu lọlọ nke m Ekwueme, CEO Inno Afro Shop SN, Hive Money, Treasurer nzukọ ndị Igbo Reggae Beat, Executive Member nzukọ ndị Igbo SN Germany, Monu Munede na Delta State, isobili. Njikọ ka dị isete onye agha adịghị mma. Chief Chigosue Ezike Akụdị na nwa one of ụmụaka Nchaba Local Government, member anyị. Anyị ekenezianụ Maazị Ferdinand Onyelobi Chike, omenala ọhụrụ na Germany, onye agha adịghị mma.
Anewi South Local Government, Chief Executive Officer, Chimes Oil and Gas Nigeria Limited, member. Anyekeneziano Mr. Chukwuedo Kennedy Mwike, Provost, Executive Member, Nsuko Ndị Igbo, Reggae Beat, Germany, Onye Delta State, Inokwe. Obinna Ọkparuba, Akunechemba, Nobunka, Member, Mr. and Mrs. Malikwa Obinna, Ogbuefinze Malibe Yawan, Nomunachi, CEO of Bino Enterprises, Nizugbo Joseph Ibulol, Chinasa Malikwa, Ugodia, Njoma Gabani, Adekeneziano, Remi Okeke, Nze Ozonwa Nanka, Akumesirwan Nanka, CEO, Divine View International Limited, member. Chief Dixon Wusu, the Owa of Umunede Kingdom, Chairman UPU, German Branch, Treasurer Emeritus, Nsukondi Borege, Isobidi, Ndebika, Anyekeneziano Mr. Okechukwu Unamba, the First Minister, na Germany, member. Neziano designer na SN Germany, Mr. Mark Otuke, Mr. Kelechi Chime.